Ndị Igbo biko nụ, onye nwe aka ọ ga-enyere nwanne anyị nwoke biko si ka enyere na ya aka. Onye nwe aka ga-enyere nwanne anyị nwoke biko ka enyere ya aka na nwoke amazikwa ihe ọ na-eme o. Lee ka ọ na-agagharị from social media to social media. Lee ka ọ na-emegharị vidiyo dị iche iche. Vidiyo dị iche iche, o mee vidiyo mekwasa. Mana oge ọ na-eme mistake a, ọ marọ ihe niile a na-ekwu. Ndị Lagos na-ekwu kwesị pụọrọ ha n'obodo ha. Lagos na-emezi ka ndị South Africa. So pụọrọ ha n'obodo ha, especially ndị Igbo ka ha tọdere anya na-asị ụnụ pụọ. Nwoke a wee neshi anya si na o ji ego Mandalas building. Nna achọkwanụ nke ụnụ wọchị ya vidio, ụnụ wọchịcha ya, anyị akọntinu kwa kwuekwu okwu dị na ya. Maka na mgbe ụfọdụ a na-asị Igbo ma ihe, mana nke a kịta ama ihe bụ ihe a ka ọ bụ ọkụmahịa. Ọwa mma, in fact, watch keren video, I watch ya then I continue kwezie. I watch video, I continue because all the maka onye na-eme ihe a na-egosi na lekwa ihe na-eme. Onye a na-ewepụta ya, enwebe anyị na-eme mistake, a na-ewepụtakwa ya, onye ọbụla na-afịa no mistake. Ka ndị ọzọ mụrụkwa ihe. Mana m na ndị ọzọ na-amụkwa ọ na-agụ ya agụrụ ebe ọ ga-ebufu ego ya ka ọ gịnị. Can I watch Karen video first? Then I continue. My name is Honora Ezokafo. I'm from Anambra State in Nigeria. Some videos were put up on social media by me, and I want to make clarification because a lot of people were asking what actually happened. So I just want to take out this time to explain what actually happened. This is regarding the Mandalas property where some of the videos showed where people were looting properties that belong to the building that I own through my company, Area FM Radio Limited. Mandalas building was formerly belonging to Mandalas Group Limited. But sometime in 2020, the company wanted to sell the property and they offered it to the public. I picked an interest and I bid for the property. And we agreed, on the price of the property. But due to the fact that the property was a little, it's a 17-story building, so the amount was also huge. I didn't even have the money then. So what I did was I seek for financing from Zenith Bank. So 2019, I wrote a letter for financing of the project of that property from Zenith Bank. That was Mr. Ebenezer, was the former GMG of Zenith Bank. So he approved that loan. No, but within a few time of the approval, when COVID now came, so it became even more difficult for the bank to disburse that purchase, which also delayed a little bit. Eventually, the bank paid. 28th of August 2020, bank paid for the property after I must have met up with my own requirement, which part of them was for me to provide my own equity contribution. And of course, I did. So the bank bought the property, and since then, from 2020 up until now, I have not had any. I never have I'm having anything that has to do with title issues. The property in question, I have the title documents of the property. The moment the bank paid for the property, the Mandalas Group Limited transferred the title of that property to us in the name of Area FM. Okay, keep explaining. It's a subsidiary of Adorabels International Limited. So since then, we've been enjoying peaceful occupation in the property without any interruption until sometime in 2024, to be precise, 21st of January, when a fire incident happened. In fact, fire engulfed the property. So after then, the Lagos State government through the agency lost safety commission sealed the property, and everybody was
was meant to vacate the property. Of course, after the fire incident, the Lagos State Building Control Agency came, started demolition. The fire in question affected only the first floor. So you sure say no be those people where they collect them from you now? No be them put the fire. And thank God to Lagos State government firefighting they didn't put that fire intentionally. That also helped out in putting out the fire. And also kudos to also the governor of the state who also made sure that everything was put into camp. However, the Lagos State Building Control came and started demolish part of the property and all that, after which the property was open to some kind of difficulty in putting it back to use again. Of course, I have to sort for from Lagos State government to also put it back in use, because don't forget that as at that time it was still on loan, so I have to also make it possible for the building to keep on paying, servicing the loan. All right. So I went to Lagos State Safety Commission. They said before they will be able to talk on that property, I have to go and do non-destructive test. Then they referred me to Lagos State Ministry of Material Testing and Laboratory. So I went there. We wrote to the agency. This is the letter we wrote to the agency regarding for them to do the test on the building. This is the letter we wrote. Eventually, the agency received, acknowledged the letter, and they raised an assessment for us to pay, which is we also paid to Lagos State government. After which they carried out the integrity test on the property. After a few time, the test result was out. This is the integrity test report that came back from Lagos State Ministry of Material Testing and Laboratory, and these are the reports. Eventually, the final report of what it shows that the building is stable and the building does not have any issue. Look at it. So that we should go ahead and renovate. At that point, we went to physical planning authority for us to apply for renovation permits for us to be able to to start development and also remodeling of the property. And they listed everything that we needed to do for us to go back to renovation. Part of them was for us to go and do our architectural drawing, which we also did. The structural drawing we did. Also, structural drawing, MIE, all the whole drawing, we completed it, and other requirements which we met. At the end of the day, the Lagos State government now, including the non-integrity test, which was even part of the major request from every agency that we went to, requested for this integrity test, which was part of the documents we submitted, and the title document and all that. So eventually, they issued us a certificate. This is the approval permit. They issued us a renovation permit dated 18th of August 2025. This is barely about a few months back behind. So we tried to also go back to renovation of the property. Of course, it's also a setback to our business. So what we did was also request for another additional fund from the bank for us to renovate the property. We requested for funds from the bank to renovate the property. So, which in principle, the bank has also actually approved the loan for us to renovate. However, on us now, to our greatest surprise, on Friday, we have security personnel on site. On Friday, I was at a TLS where I went to submit my renewal of my Nigerian visa because I'm supposed to be traveling for some business engagement. Some of my staff called me that there are members of the Lagos State agency, Lagos State Building Control, the task force of Lagos State, and the policemen. They were in the building trying to enter into the property, and they are insisting that they must open up the place. I just told them that, what are you people calling me for? If they want you people to open, there's nothing we are hiding. We're not doing anything on the building up now. Open for them, let them go. Let them go and check. Let them go and inspect. If possible, they want to do inspection. And they brought the key, they opened for them. They went from ground floor to 17th floor. They went there and inspected everywhere and came back. But today, another surprising thing was that they now asked my boy not to come back to the building anymore.
that they are going to take over the property. My boy, my Instagram handle is at Andorra Best. I all the whole of the all what happened, the video of people why they were telling my boy that they will break the gift if he fails to open it. It's there. If you go there, you will see them there. I posted some of the video. If you go to my handle, you will see that. You see them. So eventually, the boy was even telling me in the video that I'm only working. That my boss asked me to open and lock, and I'm working now, and left. They went up into the building, used hammer, broke all the whole doors. The second floor, the fire did not affect the second floor during that time, and that was where we had all the equipment we imported for the renovation, both our lift, we bought brand new lifts. The building had 3 lifts before the fire, and we bought 3 brand new lifts. The air condition system, the panel, a lot of things, everything in the place. This architectural plan here, we have about 72 rooms hotel that is planned to be on top of the building. Every equipment, both safe, both fridge, both ACs, everything that we bought part on that second floor as our where we have our storage was broken and taken away by the men of I don't know who they are anyway, because I was meant to believe that they were people from Lagos State Lagos State Building Control Agency. The vehicle they came to that day had the name written boldly written on their vehicle, Lagos State Building Control Agency, and the other vehicle was a task force and police. So because there was no information, they came in on Friday night evening where we could not be able to reach out to people or ask questions, and send all our security people away, send everybody away, take over the property. Nandi Igbo the wise. Oge ọbụla say, oh, ndị Igbo the wise, ndị Igbo ma ihe, ndị Igbo amaka ihe. My bet. O nwere mgbe ụfọdụ ndị Igbo ụfọdụ ga-akpa agwa inecha ha anya like this, na-ajụ onye osi na onye ma ihe ọ bụ ịma ihe bụ ihe a ka ọ bụ na ọ hapari ka ọ bụ na yiri ho ka ọ bụ na oh my goodness. Look at legodo ote nwanne anyị nwoke eshi wee goro ego ọ tara afụfụ ka ego o bitere ebite gịnị o wee buru esi na o je wee go Mandalas building. Hey, Chineke na 17th floor 17 story building. Hey, so iwe bute ụkwa n'oshi akpaka, nwoke wee je bute ụkwa n'ukwu akpaka, ọkwa ya nya ọ bụrụ na ihe magbusichara onwe ọ bụrụzie onye Igbo ka ya hapụrụ ya. O nwere ike onye nwe ya anụgo kepu na a ga-ewere ya a ga-tikpọ ya a ga-agba ya ọkụ. O nwego ihe ọ nụrụ na ya wee decide ya isue auction. Pete wele iwo bịa kene no ndị nke m. Ihe na-ajụ bụ since a niile ihe a niile a na-eme ndị be anyị na west, since a niile a na-eme ihe niile a na-eme anyị ebe west dị, na Lagos and co. Biko ọ na nwoke anụnwa ada ege social media. This guy keta na-ekwugharị okwu na-eme series of videos na social media. Mgbe ọ na-aga ije so ya nwe ije go Mandalas building 17 story ka as not 7 story 7 stories or 17 stories building. Ofu onye wee je gbaburu ya n'ishi wee bute ụkwa n'oshi akpaka. Hey, na mụ amakwa ma nke a ya akpọ ya iyeri ihe iberibe ka a ga-akpọ ya iberiberize ka a ga-akpọ ya apari ka a ga-akpọ ya na this thing gwuru m ike. Ngwa n'ekita ọ na-agbagharị from social media to social media na-emegharị vidio aghara. Mgbe ọ na-aga ije anụnwa nwoke anụnwa mgbe ọ na-aga ije anụnwa o ji tinye onwe na ịzụ Mandalas building. So ke ndị nwebu this Mandalas building since ancient of days before ke ndị nwebu ya ọkwa ha nụrụ kepụpụ jee suo ya iwe je gbaburu ya iji si of iji nka Lagos State nyere gị akwụkwọ nka Lagos State nyere gị akwụkwọ nke ọzọ. My brother, if you fall hand there,
you forehand there well. If nobody don't tell you ya ka nna agwa gị ihe a ife ọlụrụ aka ebe ahụ ibe gị na-ala ị na-aga dịgodu ije para ego gị tara ahụ n'ụwa ka o wee gị bitere ebite je para ya wee je go Mandalas building negodu nna amakwa m ihe m ga-ekwu okwu amakwa m ihe m ga-ekwu maka nke a juru ntị o kwere ọghụgha o juru ntị ọ dịkwa ọghụgha jegoro na Mandalas building maka na onye nwe na-adaghị achọ chọzi ego o je suo gị ego n'ọbụla inyegodiri ọ nara ije bi ego na bank biko ego ije biko ego a na-agwazi gị na a na-agwazi gị na in fact ha na-elutuzi ihe property niile nwoke a dọwara ebe ahụ a na-agwa ya na Lagos steeti gọọmenti si Lagos steeti gọọmenti sikwara Lagos steeti gọọmenti asịkwaghị Lagos steeti gọọmenti sikwara ohi a ka a na-agwazi nwoke a ewee na-ebute trailer load ji na park his property o ji aka ewee furnish the building. Lagos steeti gọọmenti si gị tikpọọ ụlọ ọ sị gị buo ngwongwo dị n'ime ya nke ya ọ ya nwa dọnyere ihe ndị ahụ eji moto bute na-adọju ma AC ma nta ma imo ma friji. And since nwoke a na-eti mkpu a onwere onye ọbụla ịhụrụ tinyere ọnụ up till now. Even ma Lagos steeti gọọmenti ọ na-ekwu nyere ya akwụkwọ bunyere ya akwụkwọ niile ebe niile o ji erejista akwụkwọ Mandalas nwana ndị niile ya na ha mekọrọ ihe a enwe onye ihu na-atụpụrụ ya ọnụ onwe ihe na-ekwu okwu ọkwa ọ na-ekwu na-akpọ Lagos steeti gọọmenti o nwere ebe ịhụrụ midia mainstream midia na-ebu ihe nwoke a na-ekwu isi iyi erigokwe gị ebe unu na-ada n'ihe ịkpakọchiri ego niile ị nwere na ego ikpechi ije mee invest n'ala Igbo iwee eji wee go Mandalas building sọgụnwa iwee je go Mandalas building obi ga-agwa ha gị na that company enwe ike ha amago ihe ga-eme in the future. That's why ha ji decide ire iwee were ebe ndị Igbo asị na anyị laikiri ego ahụ niile tara ego ikpechi invest na South East gị were ya je invest ọ na Lagos ugbu ị na-ebegharịzi ka ewu ha na-ele gị anya na-amụ a na-elu utugharị property gị ngwa lee ndị a na-ebu friji a na-ebu ka ihe dị iche na ndị akịta na ndị South Africa ka ihe dị iche na ihe a ha na-eme nwoke anụnwa na Lagos kịta ka ihe dị iche na ihe ndị South Africa na-eme foreigners in their land ka ihe dị iche ndị Igbo ndị ọzọ unu lerewe ndị Igbo ndị ọzọ unu jikwa ihe mere ofu onye ji mụrụ akọ ji eji learn sense unu ọ bụkwa na sense dị far from some people unu eme ike mee gịnị si sense unu bịa chita nso unu afụgokwu ya kịta a na-ekwu ya ọ dịka a na-ekwu omego onye ọbụla n'anya nwoke nke a kịta onye na-atụfuziri ya ọnụ ọkwa ọ na-ekwugharị na-ebegharị akwa ahụhụ ya ego ya. Oh my goodness. Chai. Biko onye makwa otu a ga-esinyere nwoke aka biko nyekwere ya aka. Onye makwa ihe a ga-eme ka ehepụ nwoke a bikonu ayọ ka anyị na-ayọzikwanụ biko kwanụ. So ndị Igbo be anyị ugboro ole ka ihe ga-eme anyị n'ala South West n'ala Lagos a anyị amata ihe ugboro ole ka ihe ga-eme anyị n'ala Lagos anyị amata ihe onye ọbụla Lagos iruokwe Lagos a na-eme gị ka ibe ewu iruo Lagos a na-eme ngwọtọ niile a na-agwọtọ onye ka mmapụta ọ na-agwa gị okwu anyhow onye ka mmapụta ọ na-agwagharị gị okwu ihe ọbụla ọ chọrọ ịgwa ine n'ihe a na-eme na Lagos ihe ha na-eme ndị be anyị na Lagos onwe ihe dị iche ya na ihe a na-eme ndị foreigners na South Africa. Is there any difference from what they are doing to the Igbo businesses in Lagos? Is there any difference from what they are doing to foreigners in South Africa?
Just check it and see. Check, watch what they are doing to Igbo business people in Lagos. You know, this man used his money, bought this place. Him and his company bought this Mandalas building. They gave him all the papers, as you can see, on his explanation. Nigeria people, then they talk, say, they go explain tire. This man go explain tire because he know they hear word. All this while they have been saying, oh, they are pursuing Igbo people from Lagos. They are clamping on Igbo businesses in Lagos. So this man thought that his own is different. Right? Nwoke eche na nke ya dị iche. No, o buru ego, o jego bunye ha ego. Nke ya dịrịzi iche. Maybe ọ bụ na ha bịazie na emebishi businesses ndị ọzọ, afụzie nke ya eme ya omit. Ya na-agba na ntị, a na-agba ya n'anya. Na ị ga-eme invest this kind of investment, iwe jee Lagos, jee go Mandalas building. Onye a nwe ya, ị na-agwa m na ọ chọzi business. Onye a, that company nwe bịa. So ha chọzi business, na ọgụnwa bụ onye nwere uche. Na such a place, such a hustling and bustling place, Mandalas building there. Iwe chee that na onye nwe ga-anọkọta n'elu ụwa wee ree ya. Ọ bụ na onwere ihe mere ede ji wee benwe. Ọ bụ na emere ihe mere ede ji wee benwe, ọ dịghị ka onye nwe ya ga-achọ ọsọ ka o ree ya. Ha, nwanne, biko ọ dịkwa mma ka onye ọbụla nwee gịnị nwee kwe na uche. Ọ bụrụkwa na asị ndị Igbo ma ihe, ndị Igbo nwere uche, ndị Igbo ma ihe, ndị Igbo ma ihe. Iwe chee na ihe niile mere bụcha na ama ihe. Nke a kịta amamihe. Nwoke anụ a oke na iburu ego a niile gịla ndị company gị ji wee zụọ this Mandalas building. I were ya ji ga mee investment na Anambra. Ọkwa isi na ịbụ onye Anambra. You are from Anambra State. I were ya je gbaa na Anambra State. Wee build your empire there. Nọrọ ebe ahụ replicate this Mandalas building. 17 floor, no ebe ha mee 17 floor, i nwere ike tinye nke gị 20 floors n'ala Igbo. Ihe niile ha na-eme na Mandalas ahụ, ibutie na Ọnịcha, ibutie na Anambra. Ọ na ịma mme business ka ọ na ọma nga. Kedu ihe anyị na-eme biko kwanụ, onye m na-ajụ. Ka ihe anyị na-eme kedu na ihe anyị na-eme kịta nwe leko na-asagharị aka na social media na-eme video upon video, and nobody onye na-atụfụrụ ya ọnụ ka onye ga-atụfụrụ, onye na-atụfụrụ na onye adunyere ha ihe ha na-eme ebe a. Ọ bụrụ onweghị onye dunyere ha ji eme ya. Ha nwere ike iburu moto gọọmenti, edere gọọmenti, Lagos steeti gọọmenti. Ha nwere ike iburu individual, nwere ike iburu moto gọọmenti wee je na-ebu property mmadụ, na-ebu air condition, na-ebu ihe niile eji renovate the house, ihe niile apark in the building, eje die na lutie na-ebukọshi ya. Ka ebu ụzọ empty the building first before ha budata ya. Ndị Igbo nwee na uche, unu emezina n'ọnọdụ na ndị Igbo ma ihe, i were ya tinye na shoulder, ị na-ebu n'ubu elu, ị na-aga. No, ihe ụfọdụ ndị Igbo na-eme these days, sense adịrị ya. Like ka kịta nwoke a dị mma iweta bugodo ụzọ pịa ya 24 first before ajụ west ka ihe na-ekwu. Ịghọtago? Mana notwithstanding, biko onye idere enyemaka ụmụnne, onye makwa ihe a ga-eme ka enyere ya aka, onye ma onye a ga-akpọ, onye ma ndị a ga-agwa, biko si ka enyere ya aka, na ihe a na-ekwu abụrụkwa na obere project. Na ọ bụ na nwoke anụa ihe apụnarị ya, amaghịkwa m ka ọ ya adị dị man amaghịkwa m ka ọ ya adị ya. Biko kwa na ọnọrọ ube nwanne agbala ọsọ ka anyị makwa na ihe anyị ga-eme ka azọfụta nwanne anyị na nke akịta. Mana ndị ọzọ ma ọkwa mụrụkwa aka ọgwụ na afụgo ka ọ dị onye a, ka imi na anya dị akịta, ka ọ na-emegharị vidio, onwe onye na-atụpụrụ ya ọnụ, ka ọ na-aga from platform to platform. Ma akwụkwọ niile o ji, they tell him you go explain tire. You see am? I laugh. Asị onye ma mara, onye mara asụ ọsụ n'ikwe, onye amaghịkwa asụ ya mee gịnị, ya asụ n'ala.
maka asị ka ọrịa ọgọm so onye ọbụla nlerekwa ihe na-eme nwoke a kịta enidizikwa ịgbaga agba ọ bụrụkwa ihe a na-abụ 2026 orukwe 2027 na 2028 na 2029 ị ga-ahụkwa onye ọzọ ga-apụtakwa na-akọkwa ụdị akụkọ a nwoke a na-akọ akụkọ Mike Ejeagha akụkọ adịgboroja mmadụ ga-apụtakwa kịta na-akọkwa ụmụ nkịrịka akụkọ a na-akpechiri ịnụ na ntị jee onye ọbụla jee ka o developụ obe ya developụ obe gị nga ịgbara akpata ego iwere ịma mkpacha ego niile dị n'ụwa and mmadụ amalite ego niile ọkpa bifo ọnwụọ ego niile a na-akpakọ biko na ihe nna ajụ bụ ị ga-ebu ya ala mmụọ ije eburu ego niile a jee go Mandalas building na Lagos na wa for you nwoke a na-asa atakata ufu ugburu ọkụkọ ata ọkụkọ ufu ugburu atakata ufu ugburu ọkụkọ ata ọkụkọ ufu ugburu simple make it make sense make it make sense. Guys, please follow if you are yet to follow for more videos and share this video so that it will get to the people they involve. Share the video, like and share this video to make it go viral so that everybody will get this video. All the egwu. See you guys in the next one. Bye for now. Akachakwamu.